Because you will go get la, you machine on. I'm making it too much. Somebody as the she can do to a being at our robber. We don't want to say she can do to a being at our robber. So let no one come on, Mamma. You don't know what come on, Mamma. So let no one come on, Mamma. I'll come on, Mamma, for that maybe I'll go out with Bua. So let no one come on, Mamma. Ọlọ́yẹ̀ wa kò wá màmá o. Jíwé ṣubú nulẹ̀. Ọlọ́yẹ̀ wa kò wá màmá o. Ọkọ̀ wá màmá kọ́tà ó bẹ́ kó ra yẹ kó wá ó ká ẹ̀ lọ. Ọlọ́yẹ̀ wa kò wá màmá. Ọ̀pọ̀ Adélé mo ṣe ti wá màmá o. Adélé ṣe ti wá màmá. Ọkọ̀ wá màmá fọ̀dá níbi àkówárò èkú wá ó ká ẹ̀ lọ wá. Ọlọ́yẹ̀ wa kò wá màmá o. Ọlọ́yẹ̀ wa kò wá màmá o. Jíwé ṣubú nulẹ̀. Ọlọ́yẹ̀ wa kò wá màmá o. Ọkùnrin àmàmà fúnnáwó bí akóra ní ikú wa ó ká ẹ bọ́. Fúnnáwó bí akóra ní ikú wa ká ẹ bọ́. Fúnnáwó bí akóra ní ikú wa ká ẹ bọ́. Ebu méjì àgbo ọ̀wé gbé wọn náà ká ẹ bọ́. Ebu méjì àgbo ebu wọn nana wọn nọ ká ẹ bọ́. Ebu méjì àgbo abájọ ìdúró wọn ká ẹ bọ́. Ọ̀sán náà wọ́n là ń para onídìí àná àbọ̀ yà ká ẹ bọ́. Ibi ṣe ti wé mako sọ sí ibi ọwa ká ẹ bọ́. Mọ̀nà àgẹ̀wẹ̀ tìgádùn ní yẹn dẹ̀kú. Ayọ̀. Abala eburi yokuriyo. Ayo. Andre sendela n'oluwa mama muwa. Ayo. Yokuriyo yiyo. Ayo. Kevante gano kwa yamna kwa neku. Ayo. Kowaro tuwo kala bonye mechi. Ayo. Mechi dona mwada ne awe unwa. Ayo. Alekusi ni ewono ne awe unkwa. Ayo. Mechi ama wambo mashike o. Ayo. Imasobo rambo ono la uloma. Ayo. Wambo lene ulo na mwayoma. Ayo. Gbogbo ọmọ ara obi ìdíyàwó. Ọ̀sán gàdí ẹ̀sọ̀rọ̀ òwúrọ̀ wáyé ọmọ mi. Emechi làwọn ànyẹ́. Emechi làwọn ànyẹ́ ebìrì ìwọ́ wọn àbúrò. Kẹwẹ́ ntò ní emechi jìbìrì dáná ọ̀rìà. Wọ́n máa yẹ egwu ní ụlọ ọgwụ dọ́kítà nyere ya beji. Dọ́kítà nye ya beji bí ló kpọ́bá ya ọrịa. Agbọ́dọ̀lá onye mmechi agbọrọ ya ọnwa mbụ. Gbọ́dọ̀ onye mmechi gbọ́ ya ọnwa abụọ. Oruola aka na onye mmechi ahụ onye nwụrụ anwụ. Iwuzie ka nwaanyị chetini akwa arịrị. Iwuzie ka nwaanyị chetini ngwa arịrị. Dimile ọkùnrin aláwọ̀ lawa. Tata àjùwọ̀ wo yẹn lè make noise. Dọ́tọ̀ jọ̀wọ́ra sọ yẹn lè fẹ́ ń bọ́ tó wa. Nwaanyị biri n'akọ abẹ́dúgbúra ní dọ́kítọ̀. Dọ́kítọ̀ bụra nwaanyị ó jẹ́ kó ụmụnna ka ọ bịa. Adọ́jà kó ụmụnna ebe abịa kó n'ụzọ lawa. Nwaanyị dịra n'aka dịkwere n'ego ebe ya. Kewe ntị ụmụnna dịkwere n'ebe ya. Ụmụnna ji bịa sị ga abụ n'ụzọ ala. Dọ́kítọ̀ sị ga akwụ ya 20,000 naira. 20,000 naira before close. I am the phone that you know Calabar man. 5,000 naira already and your doctor. Our doctor who couldn't have an go. When was I doing a match? Yellow in a match. Doctor Brunes never one. Woman, not a chamber. One not catch a rebel, Doctor Jorajo. Here will you work through doctors who allow. Goes one on one more long. Ozano la no wa bolo lo. Ozano la no wa lo lo. Ndiri le no lo eti we sombu. Doctor mafro na yozua. Doctor oze shiwu na yamba. Oge ma yabre doctor jikure gawa. Abozu no monna ebe ebe kunu zo lawa. Gawa nti monna jikure ne bia. Monna jibia se ga kunu zo ala. Doctor si wo de 5,000 naira we na ko. Abunozu afuefa. Oche wele se owo tole shubade. Kunde wele mba mwana ni doctor. Konna jike kusu ni doctor. Tuwa doctor, iwe bre no be church ye. Doctor ke, isi we bre be church ye. Oprosu ni ma isi kanyi kurosu. Isa go 20,000 before kurosu. Obra bia
mmozo ji ya mebie ịsa wetezi 5,000 naira babara ozu ịma kwefere anyị ewere gị ihe nwa dọkịta ọ kwesịghị ịla agwọ ọrịa ụlọ akwụkwọ anyị 50,000 ebufuru m ozu dọkịta kechara ebe ụmụnna jụrụ ajụ ya kwuo 50,000 ebufuru n'ihe ozu o jekwede ịnụ anyụ n'ụwa o jekwede ịnụ anyụ lele ọtọ dị ịnụ anyụ n'ụwa ọtọ dị ịnụ anyụ chirimu chedu mmeje chedu mmeje asa chedu mmeje ngọmmi chedu mmeje weru chedu ayo nọkwa lekwu ihe okiri yo abakala ka wo ni bawa ka braba esuka dadi ora dere ko mama da kuri akomo akrasi ya tori leri ke won ga doga dadi alagre ko le go like ya ko le go like pa ko lo ke ko le go no e chama Kole kuno de mo de chama na wuku na 1945 onye ji 200 naira onye abala on 2025 onye ji 20,000 ji 1 naira osabala ogowo ebe buere lowa ọ nwere akụkọ m chọrọ ịkọrọ ụlọ akụkọ na akụkọ ụlọ ga-asị kọrọ anyị ya Jude nna jeji ọkọ ogo chai aga m akọrọ na akụkọ maka ọnwụ ahụ presa ọkụ nwa mama o egwu m na-egwu egwu uche ọ bụrụ ma uche gị adịghị gaghị aghọta ihe m na-ekwu nwaanyị ọma gịla dị ọma gị ị gara dị amacha mma jekwa ilu dị mara mma o nwere ndị Chukwu ji aka ya kpụọ n'ọla ịma na Chineke ji aka ya ka eri si iberi n'igbo ozi ya si ya ke ndị ebe ọgaranya nwere isi kọma na-enwe ọdọ ịchọrọ ịmata otu onwe eyi ga-adị ma ọkawa nkalị ọgọwe nwaanyị anya echima owere na-egodo n'ime abalị echezi polisi nọ n'ụzọ manchịgọ aja ala ekwesịrị ịdị abịrị ya lụrụ ụlọ echi gara aga gbaghara ahụ ihe a m kwesịrị ime ama m na-adịghị ugwu eze ọtụ gbaghara aga m abịalele echima owere na-egodo n'ime abalị echezi polisi nọ n'ụzọ ma m sọwụ ndị amị akwụsị mmadụ kwụsị ndị ewure hile ọsọrọ chụwa ma ọsọ dọbụ krọs ọnụ ma bịala anya na efere ndị chụga m ya ga-ahụ ndị amị mebiri okewere ha ebesa adịghị ahụ mkpa si echikwa ụlọ ọgwụ anyị oduo si ụkwụ m niile wụ ọgwụ agbara m agba aka m otiri bụ akwụrụ m akwụ so n'ụkwụọ mba m aga m anọ nga ahụ onye amị si mba emela ada ahụ mkpa na m ga-arụ polishimenti onye amị ele anya n'aka nri bịa hụ blọkụ dị 510 asị power block mebiri power block apala m block ụba 500 blocks ya 410 aga m nga nsi mezi ike gbafọ chọpụ ya lekwa onye isi ndị amị m gara kụọrọ egwu ma enwe ya nwaanyị gbara nkwụ onye isi ndị amị ahụ m bido tiwe ọkụwa mama onye nyere yi polishment sawa ụmụ ngago ebido bawa ọrụ m ngịawa arọ dị unu na-anwa ọkụwa mama olula akụrụ m wee gwuo oloturu chileta anya were polishment ihe ya gbachara ụmụ ndị amba bịa sị m ọkụ nwa mama na m sọrị ma ekwe ya bịa jụwa m sị m apala blọk ole zapala m blọk 500 ya 410 onye isi ndị amị agwa m iwe o wele m blọk niile m pụrụ na mma na mpaghara azụ onye isi ndị amị ya na ụmụ ndị ya nwaanyị ole onye nyere m ọrụ onye isi ndị amị
Fada woko ka nwanyị mma onye nwere otu isi gba nkịrịntị ya dị ka ị ga-enwe $1 o anaghị eme akụrụ abụba o n'ụwa ọbụ ego eri o ọ bụrụ ego ọ dị mkpa ekele ya na-eri ego nwere wetu ego dị na buutu mgbe ahụ ọzọ ya ego nọ na buutu o jikwa ya wee ego Imo steeti ndị nwe m ọkụ nwa mama o chedu n'ime kwuo ọwụ na chedu n'ime mee ụwa yi ọ bịara ebe unu ga-eji aka ya bụ ụmụ ya agụji egbe agụji egbe agụ ọbụla ji egbe nne m agụji egbe ego dị na buutu ego dị na buutu ego nọ na buutu ego dị na buutu achọrọ m ịkọrọ unu akụkọ mkọrọ unu akụkọ makọrọ unu akụkọ ọmkọrọ unu ụra bigi mmadụ dị iche na ụra pụọ mmadụ ịmasị ụra bigi mmadụ dị iche na ụra pụọ mmadụ bigi mmadụ na-ehi ụra igolo nwaanyị mụna nwere otu nwaanyị na-enwe ego nwoke a nọrọ ga-abịaghịzi anya ole mgbe n'ife ka onye ọma n'India ife ko nne m onye ọma n'India ka m na-akpọ akpọrọ ife ka onye ọma n'India ụra bigi man dị iche na ụra pụọ man agara n'ụlọ bigi man ngopụ ụra bigi man na-enye ụra okwukwu ụra bigi man ga-adị iche na okwukwu ụra pụọ man masị agara m n'aka bigi man na-ekwo ụra bigi man ekwo ụra ịmanya ọ gala ekwo n'ụra 10 million 20 million 30 million 40 million 50 million 60 million 70 million 80 million 90 million 100 million ya bụ ihe bigi man na-eji ekwo n'ụra bọtụ ya kwụ pọọ man na-ekwo ụra ịmanya ọ gala ekwo n'ụra ụwa na-emebi iwu ụwa larịị ata na COVID-19 na-egbu mmadụ